Ụmụnne m daalụ nụ, ana m ekene onye ọbụla na o tegokwa ife na-emenụ karịzi akarị. Ọ na-abụ oju anya onye ọ dị asị ka onye godo efe ihe na-ahịọ n'elu na-ahịọ na bụ ife mmadụ nekọtara anya sị mba, maka agba nkịtị ya bụ mmiri nọ na n'ụkwụ abịaghị n'onu. Ihe m chọrọ ịmanye ọnụ n'ụtụtụ a bụ ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị. Ụfọdụ ndị okenye anyị na-agba mbọ na-ekwu 2023 nyanwabụzi okwu akpụ n'ọnụ, nyanwabụzi dominating vocabulary. Onwe ọzọ chọrọ ikwu okwu ma nwanne anyị nwoke eji mkpụrụ mmadụ one ma one bụ ndị na-apụta. So wee na-ajụ, ana m achọ amamife eji marụ ndị Igbo, ndị okenye Igbo ya bụ afụ na ha na-anọchite anya anyị. Obi esie ụmụ okorobịa ike, aka m na-achọ ha, maka a na-ekwu na nwanne na-ele nwanne, ụfọdụ amaghị ghọta ya. Ife a na-amachagharị na ka m gwakwa unu nke bụ eziokwu. Ọkwa ịfọrọ ọga ada agbabọghị. Onye ọbụla bụ ọga akarịghị ịgbabọghị, maka ife na-eme n'obodo a n'ọnọdụ anyị na-arụ ka enyi a na-eri ka anwụnta. Ndị na-anọchite anya anyị na-ewere oke ruru anyị, kama mgbe ekechara n'ama aka ya bata n'obi. A na-apụta 2023 nnegodu ndị na-apụta inene ndị ugwu ji aka ha ewepụtakwu. Ịfụcha na ụfọdụ n'ime ha bụ ndị ebridi na North. So ha nwa ya agwa anyị, ọ bụrụgodo ori na esi ka ha hapụgodo agitation, ka ha hapụ isi ọnwụ, maka onye ji na n'azụ onwe ya. Oke anyị a na-ewelu, oke adịghị eri ife onye m anya. Anyị sị ka anyị rapụgodo ife ndị a, kwubezie n'okwu 2023 ka ama ma obodo a ya dị mma. Ịfụ na ha nwa na-amanyekwu ọnụ agwa anyị ndị ha chọrọ ka abịa nọchite anya anyị n'ala Igbo. Ụmụnne m, nenezie na ya ine n'ụdị ndị ha na-ewepụta. Jugodo onwe gị, ebe mmadụ bụ gọvanọ, o nwere ike ịkọntrolu steeti ya, o nwere ike ikwu ife anyị eme na steeti ọ na-achị. Ọ dịghị ka mgbe e nyesịrị ya ọkwa onye isi ala, ọ dịghị ka onye nwe ọnụ okwu ebe a nọ na mgbago ugwu na-ekwu ife na-eme n'Imo steeti. Otu a ka ọ na-emekwa Ebonyi affect and some other states. Ebe ị nwere ike imenwu ife ị kwesịrị ime as gọvanọ, ọ dịzie gị ka ọ presidency ka ọ ya abịa enye gị, arapụ gị. Inwe ike cheta ndị bụ unu, inwe ike weta oke ndị bụ unu na-efu efu, inwe ike meghe onepọt, inwe ike meghesia ife kwesịrị ime ka ndị Igbo dịkwa ka o kwesịrị ịdị na mbụ. Ife na-achọ ịgwa m, ị na-amachapụta 2023 ka ife na-abịa ịsọnụ, kedu ife ị na-abịa idozi? Ebe ka ị ga-ebido? Ka m gwa gị nke bụ eziokwu, ọ bụrụ na ndị a rapụgodu nnọọ anyị nwa ka anyị jebe, nke a ha na-amastacha nnọọ ka okeri poizin, ha rapụ anyị nnọọ anyị jebe, anyị chịba iche na ha ya agbaghị nkịtị idozi obodo a. Ha gba gị nkịtị, ịma na ihe eme ha failures, you will prove their incapability. Otu aka ọ dị ndị ofe mmanụ, mbọ niile agba ka edozi obodo a. Onye Igbo bata ha na mee ka obodo a dị mma, they will frustrate you. Ọgwụ ị na-eme mkpokọnata, a na-eme mkposasị. Ị na-eme nzakọnata, a na-eme mkposasị. Oge Jonathan nọ n'ọchịchị, cheta ife menụ, maka anyị nwere short memories n'obodo a. Obere ife echezọna, maka ife na-emenụ karị akarị, so nke mee echezọ ya. Mgbe ọ nọ n'ọchịchị for that 6 years, 2 years of Yaradua na first tenure ya, otu a ka atụgide bọmbụ tụrichaa ife na-enweghị ife bụ na an infidel nọ n'ọchịchị. Oke, o ruzie ka ha bata na 2015, gịnị mezie? O wegodoro couple of months, almost 6 months, eji ekpochasị Aso Rock, ebe ndị rụrụ arụ an infidel bata. Think about it. Ya na amachapụta idozi, they will frustrate you. Ha ma kwenata ka ị succeed. Ha ma na ya ababaghị n'ọchịchị kemgbe eji wee nọcha agha wee ruo taa. Obodo a wee dio na maka ọ na onwe gị ebe onye Igbo batara chigodo ma ọhọ 1 month, anyị esi n'oge a ka Nigeria mebi, n'oge a ka corruption karị. Mana ịwọchị fụ na ha nwa bụ ndị ji ọchịchị a since how many years? Obodo a dio na nke a na-ekwu na onye Igbo bata ha no, they will frustrate you. Ha ma nkwe gị, maka ha kwere anaghị o gosi na ha nwa bụ failures. Ha ma nkwe gị. Ife nna chi ikwu ụmụnne m bụ na ife ọsọ nya bụrụ
nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Negodu ka esi na-eme industrialize not now. This TV representative nke a lụbụ na channels ajụrụ ngerele onwe oge o kwuru na a na-achị industrialize not. Then abịa n'ikwa pipe nke akpọrọ KKK. Nenezienụ cement factory emeghe nke bua cement emeghe na Sokoto. Multi-billion factories emeghe. Kedu maka ibeto cement ndị na-eji kwuru anyị ọnụ anyị? Mgbe e proscribere ụmụ okorobịa ndị aka ha dị ọcha ejiri weapon, mmadụ onye kwuru okwu n'ala Igbo mbụ ndị okenye? Not very few. A na-eme industrialize not. A na-emeghesi amam so many products bụ ugwu ka esi ebudata ya. That's free. O nwere no hindis. Cement Dangote na ife dị Dangote na-alụ. Ịnụta na ụbọchị company enwere report against his company. Mba, ọ ndị Mozi na-arụ ebe ha sent. Company enwere nsogbu. Ịma na ndị a na-arịa n'obodo a ndị nwecha criminal tendencies, some of them nọ n'ọchịchị na ebe ha nwa bụcha big time shareholders na that company. Onye ka oge emechikwuru Wharf ebe 99 or 2000 for how many months? Mgbe ahụ ka emeghe ebe Wharf Benin Republic. So Dangote bụ onye na-agba afịa n'obodo a. So onye nwa during Obasanjo's regime. Oge a ka emechikwuru Ibeto Cement, Yar'Adua wepụta meghe ya. Wee ruo taa chekie ndị na-arụ ọrụ cement. Anyị nwa bụ ndị Igbo bụ ndị kakwa arụ ọrụ. Anyị nwa bụ ndị Igbo bụ ndị ka arụ ụlọ. Anyị nwa ka ego cement. Ka anyị bidogodo n'obere zọtagodo oke ruru gị bifo ijebe kọntrolu maka iru ebe a kịta idozibe north dozibe west ka agbọghị ezigbo mgbe Goodluck banyere how many schools ka ọrụ, how many universities, how many secondary schools, 200 and ka efe mere ya onye iberibe onye rụrụ arụ ha chiwarị ya waka ka ọ na-apụ kwari ya gwuo m na second tenor n'ife niile o merụ ha. Gị na ndị great na-eme ife ndị dị insatiable ife ma onye nwe oke gị igbugodo onwe gị egbu ha ya asa na enwere ezigbo ọnwụ. Ife nna-achọ ikwu ụmụnne m bụ ka anyị saa n'anya maka ife ha na nwacha 2023 onwere ọhụrụ mkpụrụ ọya amị maka onye ọ nwere eyes of faith ịnọrọ kịta efu na onwere ebe eji azụ wefu tipa bụ aja ada agba ya aka onwere ebe tipa bụ aja onwere ebe o ji azụ eje it will not go far na amachapụta. So ka anyị saa anya a sị na agha nyere anyị uche mana n'ife ụfọdụ ndị okenye anyị na-eme ifere na-emekwuzi m ụfọdụ na-ekwu okwu na-ajụ ebe ka akọ na uche dị kedu emume ife ahụ eji wee marụ ndị Igbo. N'ikpeazụ ana m enye ọ bụrụ ndụmọdụ onye dara ibi ada eyi boxers. Ịchọ inye onye dara ibi akwa chinye ọgọdọ achinyekwana ya boxers maka ọma mba ya. Ana m agwa unu nke bụ eziokwu 6 years and now ka akwafugoro ọbara n'obodo a na this regime 6 years and nobody was held responsible. Ebe ndị ugwu nọ ebe ndị na-achị efi nọ nobody. Mana ifu gị nothing blood eshedigoro na almost all the parts of Igbo land. Then ndị na-amachapụta na a na-achị ọchịchị ọ bụrụ na ị nweghị ike ikwuru anyị ọnụ anyị mgbe ị na-ayị nso mgbe ị na-ayị nso dịka onye ọchịchị steeti ọ mgbe ị ruru na presidency oge ahụ ndị nọt na-egwu ndị nke a na-egwu ndị nke ịbanye ebe ahụ dịka onye Igbo nke bụ agitation ebido na nọt. Agitation ebido ịfụ na ndị nke anọ kịta abụrụ ha zaga ha ka na-eme so na-amachagharị n'ifon na-amachagharị ka bụ onye adịna ka abịa ndozi ebe anyị eso ike na ha agba mbọ na-edozi ndị Kano na-edozi ndị Sokoto na-edozi Kaduna na-edozi ana industrialize not many products na-achọ ka ọ bụrụ na enweghị insecurity many investors aka anaghị ebe a na-egodu bridges na flyover na n'iro ịbịazie na be anyị ọ bụrụ ọwa ntọ. A sị m ka nye ife a ka ọ bụrụ obere ndụmọdụ na otego m nyere efe na ụfọdụ ife a na-afịa ọnụ ya ekwu okwu dị ndị ya ekwu okwu nọ ife a ya ekwukwanụ dị mana ị na-enene ka obodo a dị mgbe ụfọdụ ewere abalị chọwa mmadụ achọwa mana anyị ama eji mgbagbu gara ọgụ. A sị nka nye ya ka ọ bụrụ obere ndụmọdụ. Afa m bụ brother Paul Chigbo. Ọ bụ na ịnene ụfọdụ vidiyo anyị nwere na social media networks YouTube and the Facebook. Subscribe to our YouTube God's Agenda TV, our Facebook God's Agenda Production. Isoro anyị na-afọsị ma egwu meseji na ife ndị ọzọ anyị na-emegasị. Ana m asị ka Chineke gọzie anyị debe anyị ndụ ka anyị wee fụ ife ọma napụtakwazi anyị n'aka ndị iro ka anyị na-eti nwanne anyị nwoke anyị na-ebere ama m na ndụ ya bụrụ n'aka Chineke ka ọ dị ọ bụrụ n'aka mmadụ maka ọjọọ anyị ga-ebi. Daalụnụ. Visit our YouTube channel God's Agenda TV to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like and share. God's Agenda Production. Your soul is our target.
Agenda Production.